Taa, asị na m abịa obodo oyibo chụpụ di m n'ụlọ. Ofu nwaanyị asị m na di ebi na CA, na fa na-abụ na-alụsị ọlụ, na fa mụtara ụmụ na-abụ. Na ọlụ di na-ebido 8:15, then ọlụ nke na-ebido 8:30. Ọ sị m nne na etu nya nọ kịta na ọnyanwa ga-eteta ụlọ asa ụmụaka arụ, nyanwa ga-akwadolo ha lunch, nyanwa ga-akwado ha akwụkwọ, nyanwa ga-adrọpụ ha, nyanwa ga-epike ha, ihe niile nyanwa. Na ihe die na-eme bụ obinie ọbịa gịnị ọkwado ọlụ jebe ọlụ, na die na-akụzi nkụzi. Ọ sị bụ nne ihe a na-eme ya wee na-ayọ this man nyelụnụ m aka cha. Ọ sị bụ even on the weekend na this man enwere ike inyeli aka, na o nwere ike inyeli aka, na ihe ọ na-eme bụ na ọnwaanyị ka ya bụ na everything edoli anya ka ya ekwọsị ọkwasị ọsọ ụmụ na-abụ na ọfụrụ ndị ji ụmụ ịnọ, ọfụrụ ndị ji ụmụ ịtọ. Andị na bọsị ọ ga-anọ n'ụlọ na ọ ga-anọgide na kọmputa ochie jiri, ọ ga-anọgide na kọmputa na-eki in na-eki out, a na-asị anyị akacha. Agbasa ọlụ kwụsịrị n'ụzọ ka igoyite ife cha. Ọ sị m nne ihe a ka a nọ na-adọkasị onwe ya. O wee luo one day ha eteta ụla, ikuku snow na ikuku mmiri wee na-eku, unu amago how heavy ọ na-adọ. Na o nwere nni dị n'ụlọ, ịghọtago, mgbe ụfọdụ ha bini ọbụna nni adọrọ n'ụlọ, ha gbapụgaje golu nni esili esi, mago na all this fast food. Di wee sị ya na o nwere nni ụmụaka ga-eli, nya pụọ ka o je gote nni, nya wee sị ya ka ịka nyanwa bụ nwaanyị ga-esi wee buru ikuku niile eje gote nni, nyanwa bụ nwoke anọlụ. Ọ sị ya na ọ bụrụ ife a ga-alụ kịta na ya jije ọlụ, n'eziokwu na ọ ka eme ka ego, mana ọ nwoke ka ọ bụ na ya ma mmie. Ịghọta na maka na ịgbakọ n'obodo na ana taịmụ mgbe a ga-eji nwee ikuku, taịmụ mgbe a ga-enwe snow, taịmụ mgbe a ga-eme ihe ọbụla, ịghọta na andị na period ha ga-eji wee je gote nri afọ bụ period ikuku na-eku. Ikuku afọ ga-akwụsị in maybe 45 minutes time, mana ọ bụrụ na fe gotere before 45 minutes time afọ wee chelu ka ikuku kusie, na fana abụọ ga-ejezi late. Akwa ịghọtago, di ewesị na ọnyanwa ga-eje, ya wesị na ya ma nje. Mana fana abụọ nọgide, ụmụaka kwụrụ ọnụ jee school that day. Nna ụfọdụ na-etekekwe risk. Ụmụaka kwụrụ ọnụ jee school, ọ sị ya wee luo n'ụlọ ọlụ, ihe a wee na-ewutie na ya mara onwe that day, ya wee bido wee kọbalụ mmadụ. Ndị mmadụ wee sị ya hapụ that man na ọ bụrụ mmadụ, na ọ na-eme nwoke Igbo n'obodo oyibo, na ihe a bụ ihe na-agbasasị marriage fa. Now ebe afọ kaba nọzi wee jụbịa ya sị ya kedu ihe ọzọ di gị na-eme n'ụlọ beside ije ọlụ nata. Ebe afọ ka nọ wee na-agbakọ na this man ada enyeli ya aka chacha. Ife ọbụla gbasara ụmụazị na ọ gbasara ya n'ọnya ji ọlụ nata. Ọ sị ya wee bidozie wee chebe ka a si esi nri, ka a si egbogo, ka a si egbede. Ya wee sị mba, ya wee jesie wee nata, wee sị ya na fa ga-eke ọlụ eke, na ọ na-alụ ọlụ nyanwa na-alụ. Ịghọtago, ya rala ofu ihe ọ ga na-emela ụmụaka maọbụ na chifo. Ọ bụrụ na ịkwadolo nche ha, ya kwuo. Ọ bụrụ na ịsa ha arụ, yie ha akwa, ya kwuo. Ọ bụrụ na ime anything among all these things a na-eme n'ụtụtụ, ịghọtago, ya kwuo. Di esi a na o nwere nke a ga-eme, na nwaanyị ka ọ bụ, nyanwa bụrụ nwoke. After all, ya na-eme eke more money, ya na-alụ gọọmenti work. Ọ sị m nne na-echekwa na egwuregwu. Ya wee si oke n'ife menụ na ị ga na-akwadozi lọnchị ụmụaka, nye teta ụlọ ka asa ụmụaka arụ, yie fa akwa akwụkwọ. Kwa ịghọtago, ịkwado lọnchị fa, ịkwadosi dọba wee pụba, ya bunyezie efe lọnchị fa, nye je drop off na school, agbasa akwụkwọ ka anataba. Di eju, ya gwa ya nọọ ihe ọ ga-eme. Di eju, ya wee pụta that day mee ihe ya kwuo, mesie kwụlụ na-eche na di ha kwadoro lọnchị, ụmụaka kwụlụ agụ jee school that day. Unu amago na a na-enye snacks. Olukwe chie niile ụmụaka kwụrụ ọnụ jekwe school. Unu amagonu, ndị nkụzi wee bido wee jụba ụmụaka wee sị ha elikweli nri, ha sịwa elikwe yesterday, ha sịwa. Unu amagonu ka o si adụ. Ndị onye nkụzi na ihe zọrọ ha bụ na onye nkụzi afọ bụ ezigbo mmadụ. O wee kpọọ ya na fonu wee sị ya na the next time ha ga-akwụkwọ ụmụaka agụụ, ụmụaka wee bịa school, ya ga-akpọ ndị social ha tries kwanye ọzọ. Ya wee bido wee kọbalụ the woman, wee kọsara the woman wee sị, it's either you leave
or you do it all. Yes, because na bọsọsọ ụmụaka ya akwụ ọnụ wee bịa akwụkwọ na ya ma bụkwa oge wee kpọrọ ụnụ ndị ha for neglect. Akwa ịghọtago osi m nne ike wee kwụrụ ọtọ wee gwa ya. Ike wee kwụrụ ọtọ wee gwa ya na ewegolo aka na yọ this man cha wele aka ekpe yọ this man cha na ya chọọ ka ya gwa di na ya chọrọzi na ya ga-divorce this man. And na bịa ka ebido onye si n'ụlọ pụọ. N'ife eji weta okwu ebe a bụ na obere oge kịta ọfịọ na ya chụpụ di n'ụlọ. Obere oge kịta ọfịọ na ya chụpụ di n'ụlọ. Onye mara ife a ga-eme kịta anya gwa ya. Ọ sị m nne ya na-anụ di mana ya nọ ka single mother. And the single mother ka dị mma because na enyi ife nwoke ga na-abịa bịa na-enye aka. Mana nke bụ na ya na-anụ di but di ada enye aka. Yes, ịbụrụ single mother mgbe ụfọdụ iribe enyi nwoke ama bịa na-enye aka just to please you. Mana ya amalụ onye nkụzi dụka gị. Ụfọdụ ga-agụsị akwụkwọ ịmarọ ifu na fa pass through school mana school a passara through them. Ịgụsịla akwụkwọ bụ ebi obodo oyibo dụlọka nweta ọlụ. Iwe jụ na ịma nyere nwunye gị aka. Ọ bụrụ kịta anụ onye ọcha ka ị na-anụ. Ịpụta ụtụtụ ịsacha anya ngada sacha anya enu sacha anya na sie nri nye bulie sef je drop on office ye before iwe bịa ka jebe ọlụ nke gị. The only thing ọ ga-eri gị bụ itete n'oge. Unu fụ ebe ụmụ nwoke Igbo na-asachasị ndị ọcha nya na-alacha na ebe fa na-aga. Fanwa ga-esi nri, fa ga-edozi ụlọ, fa ga-egbogo, fa ga-egbede, fa ga-egogo everything. Mana ọ nụrụ onye Igbo ma ọ bụ onye Naija ọmalụ na nwoke ka ya bụ. Kedu ife na-eme unu? Kedu ife na-eme unu? What is there now? Just take one thing ka ị na-contribute na ndụ ụmụ gị jụ. Nwaanyị a wee na-eme emegide to the point na ụmụaka erigo nne wee na-asị gị nye aka ịjụ sị na ịma nye aka. Ọzọ kịta ibulupụtasị na-achụpụ gị n'ụlọ maka na iji ezigbo ọlụ. Amụrụ m ife m ga-agwa gị for now. Mara sị gị gbasa your marriage because of ihe di gị na-eme. Mbịaghara sị gị tagbuo onwe gị n'afụfụ maka na ị na-anụ di. Akwa ịghọta na gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme. Anyị kwesịrị m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.